si m nne na ya chọrọ ịma ihe kpata na ọ na-abụ nwoke na nwaanyị zụsịa nwa ụmụaka aka na-enete nne ha anya karịa nnafa. Ngwa si ya na mgbe ụfọdụ na ụmụ nwoke so were akpata ihe na-eme ha. Yes, maka na ihe na-agwa gị ha bụ na mgbe anyị na-eto ịghọtago, ọ bụrụ na nwatakịrị mee ihe mami ya asị anya chelụ ka papi abata ka agwụ ya, ịfụ nwatakịrị afọ kwụrụ ọtọ kpọọ nkụ, obu mmiri ga na-apụ ya, ọ na-eche nne ya maka na ọ ma na nne ya batara. Mami ya wee sị ya na Okechukwu jikwa wee mee nke a mee nke anụnwa wee mee nke a mee nke a. Ịma ihe gị nwa bụ nna ga-eme, ịba n'ime ụlọ jekpụrụ ịtarị pụta, isi nwatakịrị afọ ngwa bịa ebe a na nne gị si na imele ihe dị otu a mee ihe dị otu a, ibido kụba ya. Ịkụsị anya oje nọrọ ana n'akụkụ na-ebe akwa. Ụmụ nwoke kwesịrị ịma na nwatakịrị mee ihe n'eli wee dụrụ ite na ebuo wee na-akọrọ gị nya bụ akụkọ, regardless na ọ dị wrong na 8, ifulu this two n'ụwa ọ dị right na ya, ọ chọ ka gị bụ nne ya malụ maka ya, ọ chọ ka gị bụ nne ya malụ maka ya. Mana ụmụ nwoke adịghị enwe time. And mgbe ọbụla nwaanyị si gị na nwa gị mere ihe dị otu anụnwa gị mee nye ihe dị otu a, ịgbalụ jee mee ihe nwunye gị gwara gị. Ka m gwa gị eziokwu, ọ bụrụ nwaanyị niile maka esi eke ikpe, ọ bụrụ nwaanyị niile ga na-afụta ikpe etu gị nwa si afụta. Di na nwunye bụ mmadụ na-abụ Chukwu kelu, two different people raise, ebukọta unu together. Ọ bụrụ etu si afụta ihe ka nwunye gị si afụta ihe. Mgbe nwunye gị gwa gị sị gị na nwa gị mere ihe dị otu a, instead ị ga-akpọ nwa gị nọbịa na asịra nga eme n'ihe nwunye gị kwuru, asịra nga protect na nwunye gị. Mana tupu ị ga-akpọ nwa gị nọbịa na sị ya na mama gị si na imele ihe dị otu a ma ihe dị otu a, ọ sị gị kedu ihe iji wee mee nye? Mba, ụmụ nwoke nwere time maka ya. Ọkwa eziokwu na mama gị agwabugo gị? Mba, gị bụ nwoke nwere time maka ya. Ihe inwe time bụ na nwunye gị si gị tie nye ihe, ọ gwụsị ihe inwe time. And the next thing ị ga-eme wee jụkwara anya na mama gị si na imele ihe dị otu a, ọ sị gị yes, kọbịa. Ka ị na-akụ nwa afọ nwere ike ọ bụ na ọ dị right maka na ị mara ife na-ese, maka na ị mara etu nwunye gị si afụta ikpe. Yes, you don't know. Ịkụsị anya ihe, ụmụaka si na long term memory na-ebido na 6 years. Yes. Ịkụsị nwa afọ ihe, oje nọrọ n'akụkụ ka ọ na-asọ ọnya na back of her mind or his mind ihe nne ya melie. Yes, maka na gị nwa bụ nne ya chọrọ ịma ihe o mee, na ihe ị chọrọ ịma bụ ihe nwunye gị kwuru. Tie Okechukwu ihe na Okechukwu nyụrụ nsị n'ụlọ ụka, mee Okechukwu nke a na Okechukwu mere nke a. Ka ngwa gị eziokwu, mgbe ụfọdụ o nwere ike nwatakịrị a na-eme ihe mami a na-agụkọlị ya, na-eme ihe mami a na-agụkọlị ya n'edi. Bọsị ọ ga-emezi nke ikpeazụ mami eje bute iwuo ihe niile o melụ, tụkọfa ncha niile ọnụ wee chelu gị ịbata sị gị na Okechukwu mekwe n'ihe dị otu n'ụwa gị treat enye, ije gbapụta belt ma ọkpụta ụtarị kụba Okechukwu. Why na ihe Okechukwu mee at that moment eruru ogo nji tie ihe. Mana ihe nwunye gị ji wee chọ ka iti Okechukwu ihe bụ maka na gịnị? Na otogo o mekobele, ọ na-agụkọlị, ọ pụghị ịghọtago. Itisizi Okechukwu afọ ihe, kedu ihe iche Okechukwu ga na-eche? Kedu ụdị mmadụ papi ya bụ? Kedu ụdị mmadụ papi ya bụ? Ihe ọbụla mami agwa narị ome. Okechukwu na-afụta mami asị gịnị? Number 1, ya nwe the highest power. Ihe ọ gwa gị ka ị na-eme chọrọ dị mma maka gịnị? Ọkwa ụmụaka ka ha bụ, ọkwa nwoke ka ebole. Nwoke nwere time for ụmụ ya, ọ ijesi bata ihe nwunye gị gwa gị ime, ọ bịa wụlụ ma olone ka ị nọgola na kpeelu ụmụaka gị ihe na-esela ha mbolone. Ọ nwunye gị ga na-akọlụ gị oke jikwa wee mee nke, Chinwe jikwa wee sị nke a, onye nke a wee sị nke a, maka gịnị? Ị nwere time for ụmụaka. Ama m na ị na-alụ ọlụ na-alụta ego, ama m na ihe nwoke bụ n'isi erike, mana once in a while ịnọba nwa gị na jụọ ya ajụjụ. Asị kịta asị dee maka ezinụlọ, ụmụ nwaanyị ga-ewelụ penụ dee maka nwafọ ọbụla, dee tụfa si eme, dee tụfa si akpa agwa. Mana gị bụ nwoke, o nwere nke ịmaalụ. Yes, o nwere nke ịmaalụ maka gị na ị nwere time. Ihe ịnọ ya bụ ihe nwunye gị gwa gị. Ọ bụgodo na ide enwe time, once in a while sitie nwa gị down, fụgodo etu o si afụta ụwa, magodulu ụdị mmadụ nwa gị bụ, magodulu
etu o si wee nwee nghọta mana no ị nwere time si ihe inwe time bụ nke a nwunye gị gwa gị ma enye otu a ma enye otu a mgbe nwatakịrị afọ tolu ichezie ka ọ kafụza gị nwa n'anya ịmalụ na mgbe afọ ị na-eti nwa afọ ihe etisie enyi ife ojekwulu mamịa akpọrịtakwu ya nso gụgụ ọnya si a na ọkwa na ị nara anụ ife na ọ bụ na ị na-anụ ife na ya ka gwa gị papa gị ya tie gị ife ọkwa ifugo gị nwa bụ onye ama na-eti mmadụ ife mana ya nwa bụ o were aka nke kpụrịga nwatakịrị tie enyi ife o were aka nke kpụrịtịa gụgụ ọnya akwa ịghọtago mana ihe gị nwa ma bụ itisiri enyi ife ka nwunye gị enweta gị ife ọchọ gị nwa do happy na nwunye gị do happy ke maka nwa afọ unu ji were atụ okwe ka o si feel that love eziokwu not of love ịghọtago that ịfụnanya ị na-ezukọ nwa gị maka na nwa gị ka ọ bụ gịnị nke ị nweta n'aka nwunye gị mgbe nwa gị luolu 14 years ka ị ga-eji bido fụtabịa na mmadụ ka ọ bụ 13-14 years mgbe afọ ibidozie nyebe efe ma na-etizie ife etu afọ isi etie maka na nwunye gị ada report zikwa etu afọ si report ya mana bido na 0 wee luo 13 years afọ kedu your roles na ndụ nwa afọ onwere so ife nwa afọ na-elote bụ ya mere ajọ ife eje gwa gị kụọ onye ihe ịda ajụkwa ajụjụ nọ asịra gị na ya mere ife dị otu ekụ onye ihe ma mi akpọrịtakwa ya gụgụ ọnya ọ ga-esikwe nri onye ya azụ ọ ya emekwa nke omenka imechezie ịchọ ka nwa afọ love ba gị che ka ngwa gị eziokwu all those things na-eme na ọ na-asta ọnya na back of his or her mind unknowingly so otosizie akpa afa gị that thing no stall na back of his or her mind will come as a trigger ọ bụrụ na ọ na-afụta gị asị nna na-eke ikpe na-ege ntị akpọrọ afa gị nọọ ezigbo nna ka ị bụ that good trigger abịa ọ sị oh no papi a na-akpọ ịghọtago give your child the time talk to your child ụmụaka na-abọsị okwu sit them down and listen from there mala onye maala ife mala ka fa si eche echiche nwee ike ghazie efe nwee ike nya fụta ha n'ụdị nke ha you can't even tell about your children very well ị nwere ike ime ọ dị na mmanụ nwa afọ na stọọ ọ stọọchazịa emechazie bịa ka ọ hapụ mami ya who was there amụrụ m ụmụ nwoke nwaanyị a ga-adị ime for 9 months bugide nwa afọ communication attachment everything bugide ebusi enyi mụọ ya nwa afọ apụta still gị bụ nwoke instead ị ga-enyebe aka imela ọsọ nwaanyị ebidokwe na-apịcha nwa na-attach with the child na-akọdụlụ the child na-love the child na-etinye na-agụgụ ya na-enye nri na-eme nta na-eme nke o mesie ịbịasị nwa afọ ya love gị nye nwere nnekwu mmanya nye gị ịṅụgbu onwe gị na mmanya dị ya yes na because etisi afọ ya ị nwere time for him or her otoyitekwa onyere gị nnekwu mmanya o nwere time for you as well what goes around comes around ihe na-ekwu in general bụ gịnị learn how to talk to your children sit them down talk to them discuss with them yes ka ị nwee ike understand their view mala ka fa si afụta ife mala ka fa si eto mmadụ ịnụ ụdị mmadụ nwunye gị bụ mala ife ọ na-agwa ụmụaka you can never know that ọ bụ na ị nyere ụmụ gị time especially mgbe nwanne na nwanne sere okwu na ọ na-aga efe ntị ka ị mala ife na-esenụ understand your children show them love nwunye gị si gị tie oke ihe mana ihe oke emelu before itie enye ihe reasons and why yes ụfọdụ ụmụ nwoke nọzọ ọsị gị ka anọgodo olukwu ka biya eju oyi ka a wee banyebe opiote opiofuge opiote opiofuge ọ na-ede ka ụmụaka too mgbe fatolu ka ị nwee time gwa ha okwu mgbe fatolu na fa akapeke kịta anụnwa na fa nwere ike ịghọta mgbe fatolu ka ime nna ị mara na gị nwa bụ onye na-ewesti your time because ụmụaka mara onye bụ fa mara onye bụ cheka ngwa gị ọ bụrụ na ife ị na-eme bụ ajọ ife mana before nwa gị aghọta ihe ị na-eme ọ nụọ nwaanyị bido mụtaba nke he or she will be able to understand yes ma ọ bụkwa na ị ka nọ ndụ ma ọ bụkwa na arụ kasị gị ike before nwa gị wee ghọta na ife ị na-eme na ịkpachara anya ọ dị ndụ afọ ka ị chọọ agwụsịkwa nọ ka ọra m n'ọnụ ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ